Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mmụọ ọzọ, ekenekwa m unu ma kedu ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Ojiugo chọrọ headmaster wee gawa n'ụlọ ya. Mgbe o ruru, Akụbụzọ arụsịala ọrụ mgbede na-ezu ike n'ihu ụlọ ya. Ojiugo kpawara ije bata, waa ya ọchị n'ihu, kelee ya. Akụbụzọ kwere ya zi ya oche, jụkwa ya mkpa ya. Ojiugo kọwara ya na mkpa ya erujughị afọ, na ọ bụ ọrịrị mgbede ka ya pụkwutere ya n'ihi na buusu si na mmetụta ahụ bụ ụtọ. A sịrị na nnụnụ tụọ nkwe amara osisi ọ ga-ebe. Akụbụzọ amarara ihe Ojiugo chọtara site na ụdị ekike o kere n'oge o ji bịa, na otu o siri ele anya aghụghọ. Otu ọ dịla, Akụbụzọ gbachiri ya nkịtị ka o kwuo mkpa ya. Mgbe ha nọrọ nwantịntị oge, Ojiugo buputere erimeri ahụ na-ekpopụ isi ụtọ n'ihu Akụbụzọ sị ya, biko lee nwantịntị ihe a mụ butere ka ị were zuo ike. M na-echepụrụ gị echiche pụrụ iche mgbe niile, n'ihi na o nweghị nwaanyị nọ n'ụlọ nọ gị nso na-esiri gị nri. Amaara m na ị nwere ụmụ odibo, ma nri nwaanyị siri bụ nri nwaanyị siri. Nke nwata siri bụ nri nwata siri. Ọ bụrụ na ị kwado, m ga na-abịa etere gị ofe mgbe ụfọdụ. Anyị agaghị anọrọ mmadụ kwube mmụọ. Ọ dịghị mma ka nwatakịrị na-asụrụ gị uwe ebe onye dị ka m nọ nso. Enwere m ncha hinne, nwekwa staachị na igwe eji ede akwa, ma ọ dị m ka ọ na-anyị gị arụ n'ọnụ ịgwa m ụmụ ihe ndị ahụ. Ikekwa ọ ga-abụ na m erubeghị ihe eji nwaanyị eme. Mgbe o kwusịrị, Akụbụzọ kelere ya nke ọma maka ezigbo echiche o chere banyere ya, ma ọ kọwara ya n'ọrụ n'olu nwayọ na ya anaghị eri ihe a nọrọ n'ezi wee si. Gbalịa na-esonyere m n'iru akwụkwọ a ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Aka m bụkwa nwanne unu nwaanyị, Oriakụ Uju Anyanwụ. Ndewonu, ka o mesịa.